Akwe mani ya wala mere ebe aga ba na social media ni ne mga niru ba wage interview. The way phone na ka bili ota ga laso. Ni wonyo ma. Mba onye Imo State. Ote ha kwano ka clutches, what happened? Ke na enwe ha height. Gini mere? Ha? Ote no ha no ka clutches ndị that's clutches a na-eji ndị ụkwụ na-adị mma na use. Ya ele ihe mere. I'm short on average. It is one average. It is short. I am going to short. I am going to short. If I am going to say this short, it is one average. Also, get to go global when he get provide Lina family. He told global na get Julia Gugalu okay. If I am going to defend the height, take him to what happened. Turn also. Look at. We're going to reverse it, yeah. Look at. Purunga. Look at. When I reverse it, I'm saying I front to Chile Kabagoko. Hey, go front to small. Go front to small. Look at. Go do Otele Graga. Look at it. I will do it. Ike. Where's Ike? Burike ndị me azụ. Lekwa dị ike gara aga nwe. Burike ndị me azụ. Awụrụ kodo ụmụ nwaanyị ndị Yoruba meghe agbo otele ha ọdịla like this. Ndị meghe agbo emeghe ọgwụ afọ, ọnya afọ. Otele ha ọdịla like this. Look at. But I'm going to defend the guy height while the worst is here to lose. So, Lena. For Kelly, I can't. For Kelly, name where they went. Oh, Kalagama. Kege Yitanonga. Ngelo to go Boro on them, Ndara. Ikege Yitanga pack drugs and Nishina them. Cupboard of drugs and Nishina them mangwa. But I defend the guy height. Look at. 11 million. On Imo State. On Imo State. Odendo. Yala mpage. Had the chance. Oh yeah, with a phone, one maga. When a phone also in it. Nanika. After this interview, one maga joy him and he went here. And I am back now. All from Pamo. Side in Pamo. Side in Pamo. Get a Pericoma Bianca down there. They who know who carry Hanazo na Temu shop. No, the Hegragama. I put that in. I can't draw to Gatlek Abagoko. Oh, he must have that he in Aya Sakos Grage problem. He must have he in Aya Sakos Grage problem. No, who get the knocking Hanazotana Temu. Party who Teddy Bia was on a shop supermarket. When you really. But here's the. And when you call Babruna family number. Mba. Okay, call Alagambo. Mba. Kibishna watch him. Port Harcourt. You do more. I won't be more. Damn. Asavogam. Yes, I've gone. Government. I won't copper a cop. They woke up.
Eh, Gele ke gro na university. public administration. What is public admin? You see? Network. What is public admin? If you can phone again, I might put to. Hey, listen, I don't want that laughter. I don't want it. I don't want it. What you hearing when you're over there? Turn that touch now. Hamburger biaba. This is my first time. Yes, oh, my first time. Ibere some beke. Akwe mani nga wala mbere nga gaba na social media ni nga ni rume wage interview. Yeah, yes, sir. Eh, banyo that thing make ado is there. Banyo any other phone they on there. No phone is on. Oh, phone is the on. Then get kushi okwu ike. The way phone na na get billion to get lara maso. Nga ni rume wage interview. Yes, Danny. Telero sana. Tonazo. Telero sana. Whatever verse bia. Ne shete ke cover tere gato front. Beshla tatu ko do ko. Whatever verse bia. Look at. Ne here wogane. Huh? Here week. Kebra no ka center table. Kesa week. Turn ihu. Mekodi chikota. What happened? I have alopecia. Come on, can speak English. It was alopecia. You want Patricia? Alopecia. You may get call. You can not go now. Elehi simre. The doctor for alopecia, severe hair loss. Elehi ju na anyu ahu. Gam ju ga gidi mere ge na anyu ahu. Yeah, what kind of thing? Elehi ju anyu ahu. Ntigi ke a na ekwu na church ti. Look at odin ti gara ga babru. Elehi ju anyu ahu. Yeah, stop that nonsense oh. If you are focus on the hikwo bia here. But you na ahu na pa swallow the ahu. You see when Patricia. Mba bro Patricia. Wana kwa alopecia. Alopecia, severe hair loss. Isi mmadụ na-ada pụtasị. Onye isi ya na-ada ọwụ onye bụ obiri na-aja ọcha ma ọwụ ọrịa shuga. Mba o. Once no. There's no particular reason for it, but in your research, you got for it's a medical condition. Ọ ya mechara ntị gị ji ha lara isi elu igburigbo ọnụ. Ha? Ha? Ka ị nwere natural ọnụ ibu ka ọwụ iburu ibu. Ọ ka Chukwu si kem. Yes, sir. Alopecia awụghị nekwanụ ụmụnne. Elee what meaning of alopecia? It means severe hair loss when how do I explain it? Your immune system sees your hair as a foreign body and it fights your hair away. Then your hair keeps falling out. That's what it means. Okay, sorry. Yeah. I'm sorry. You would be born on her like this. So can the who Otele Ndi Mma evu kivu? Sorry, sir. For how many years can I charge you? When I clocked 30. How many years can you charge?
I'm gonna say 5 years, Kita. Ka ị nọ na church. Yes, sir. How many church ka ị gara nye prayer point? Oh, okay, church ngakwa. Oh, just na-ekpekwe Chukwu ekpele na my own. Ele ihe mere na iji iwu ya wụrụ by this time ka iji abịaga for interview. Then how many years ka ị nọ na watch me na abịa All before? this year can't for you. All this year can't for mana. You suppose it be a since mana. I don't know. Maybe I don't know. Maybe if you feeling a meme, you gotta come on. M ga-akọ gị ọnụ na gịnị mere na ivuru ivu ka ọ bụ na isi. If ncha. M ga-akọ gị ọnụ maka isi gị na ntị gị. Ekwe ihe jakasị gị eze. M ga-egwekwa igwe ihe ahụ. Ihe m ji abụkwa gwagabara m nwaanyị mpawo ma ị bịa ga-atakasị eze. Ịbịa nga wepụ aka na ntị gị, wepụ aka na ntị gị. Ịbịa nga were akpụka ntị gị a ga-ebịa sị m na m ga-akọ gị ọnụ. M gwara gị si no laughing here, ga-ebịa nga aja gị eze. Eleghị ihe ihere ji na-eme gị. Nothing. Eleghị ihe ihere ji na-eme gị. Ọ gị ka m jụga. Amarokwa m. Ị mara. Ka m hụ eze gị. Ka m hụ eze gị na-esheki ọnụ. Ọ bụ ụjọ tọga gị ji na-esheki ọnụ gị. Ị tụwala m ụjọ. Kpọpakara isi gị. Aha gị. Nkiru. Nkiru onye? Emerokwa m. Kedu afọ ole? M ga-abanye 35 this year. 30 gịnị? 35. What year ka a mụrụ gị? 1991. Ka ihe mere na iji nwee olileanya na ọ wee ebe a ka ị ga-enweta edi? Afọgo m ka ndị mmadụ si ekwu na wafụ n'ebe. Ele obodo isi na-anọnyere anyị hụrụ ndị mmadụ na-asị na ha hụrụ di ebe a? Mba, I'm watch your program now all the time. Ndị mmadụ na-agwa gị na ha hụtara di na gị. Ndị bịa up of your platform na-ekwukwe na na-ewunye ọfụ n'ebe, na-edi ọfụ n'ebe. Iwu onye ebe? Onye Delta ka mbụ. Ebe na Delta? Asaba, Oshimili North. Ebe na Oshimiri North? Ila. Ebe na Ila? Umogu. Ị ga-ike isi nwoke lotu na-eche edewe ọnụ gị. Seti kamera n'ihu gị ga-efesi ụta ka m na-ele anya ahụ. Kisi wenu ka m hụ. Okay. Father kissing. Father kissing. Iji ụmụ ole? Ọnwụkwa m ụmụ. Nwata gị ọ dọkara gị n'ahụ mbụ? Mba. Enwere mgbe ọ na-awa ụtọ gụwa gị were aka emetụ gị onwe gị? No. Iji agha amụ? Mba. Akwụkwọ o ji adọ gị? Kefe ọ bụ? Akwụkwọ gị nọ na gị gị na-eme ụta gị daa Mba. ihe osise confusion. No. Enwere mgbe ị nọ taa gị nọrọ n'ime ahịa gị enyo ahụ pụọ ndị ahịa eleweghị? No. What of n'ime moto? Mba. Ị ma ka esi eme love? Kesi eme love? Ị ma ka esi ahụ mmadụ n'anya? Yes. Dewekọdo ihu ha na dewekọdo ya ka onye na-ebe akwa ka m hụta ihu akwa gị dị. Adọkọ ya ga-ebie chọọchị asị gị ndị n'ọchị ndị na-akwa. Enwere mgbe m gwara gị ndị n'ọchị ndị na-akwa? Ada na-enwezi oke nwere mgbe m gwara gị ndị n'ọchị ndị na-akwa? Ada na-enwezi oke nwere mgbe m gwara gị ndị n'ọchị ndị na-akwa? M sị gị tewe ihu gị ka onye chịrị ọchị onye beghị akwa. Adị na-ebe akwa na ya dewe ihu.
ihu football field bracket Adanne wezu oke wee uwe zuo oke. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Gịnị ka ị na-arụ? I'm alone na Akwa Ibom. Ọrụ gịnị ka ị na-arụ? I'm an admin officer in Maritime Academy of Nigeria. A na-ata gị n'ime Maritime Academy ya? Wow. Mmadụ chọọ ọrụ n'ime Maritime Academy ahụ, ị ga-enyere ha ọrụ? Wow. Ike gị ọ na-akọ gị ụkọ? Mba. Ị bala nwoke ọgụ mbụ? Mba. Wepụ aka n'olu gị. Wepụ aka n'olu gị. Wepụ aka n'olu gị. Ewepụgo m ya. Chiyiri onye isi ndị Boy Scout ịbara nga bịa were aka tiri m n'olu. Wepụ aka n'olu gị, eme na gị sị chọọ onye na-abara gị mba, onye na-agbakasịrị gị ọnụ. Iwe elu aka tii n'olu gị. O chiyiri mma ndị Boy Scout na ị gaghị respect onwe gị ya. Ụmụ nwoke ole tarala gị? Ino. Gbawa aha ha. Chukwuka. Michael. Samuel. David. Ụmụ nwoke na-atara gị ka eme ha alụ gị. The last two bụ AS Campbell, so the other two bụ AS, so ka anyị chọpụtara ya just separate it. Atawa gị eji anyụ. Ma akwụkwọ m na mma anyụkwa o. Mmadụ anọ tatara gị kemgbe ị pụtara wee mamị na anyị atịọ age 35 years. Ị mamị na anyụ. That means ị maghị eme. Atabeghị mgbe mgbe a tarala gị taa gị were aka kọ n'isi gị achagha bara. Atabeghị mgbe gị were aka kọ n'isi gị chagha babababa. Mba. Mba. Ele ebe echi na-anọnyere anyị? Akwa Ibom. Akwa Ibom. Ikere ovu ketụl. Ife bụ ketụl. Enwere ihe dị ka enwere ọnụ ketụl. Ịma ketụl, ọnụ ketụl na-anọ na ketụl ndị Awụsa na-eji asa amụ. Ịma ahụ ikere ovu ketụl. Nke m dị oke. Lekewa dị oke. Ovu ketụl, ovu mat of ketụl n'ime ikere ovu mat of ketụl. Ọ dị oke. Ihe m jụrụ gị ovu mat of ajụm gị ma ọ dị oke. Ovu mat of ketụl. Ife ncha zuzu oke n'ịbụ ya. Ọya gaa na kichin. Gaa shi m ketụl ka m shi gị ihe m na-agwa gị. Gaa shi m ketụl ka m shi gị. Ị nwere ketụl n'ụlọ? Ị nwere electric boiler kettle? Enwere water heater, I don't have kettle. Ị nwere water heater, nwere kettle, nwaanyị dị ka gị. Ị na-esi nri n'ụlọ? Ị na-esi nri? Don't be open so that nwoke ọbụla bịara gị nso. Ma nwoke ọbụla bịara gị nso. Enwere m kettle. Eziokwu ka m na-agwa ya. The one we maybe go, so since I've not gotten another one. Iri na nri outside. No, why? I cook. Buru ya n'obi na nwoke ọbụla mejiri gị n'ebe a bịara gwa gị sị gị na o nwere mkpa ego na gị gbazi ya ego ọ na gị lekwe ka don't give anybody money. Kwe na ihe na-agwa gị na onye ọbụla dị serious na ọ chọrọ ịlụ gị direct ya to your family. Akwe na ihe na-agwa gị na and gị nwa chọkwa ịmata nwoke ọbụla make ya sure ị gara adreesị ụlọ ya before gị dị serious about that person. Kwe na ihe na-agwa gị na ebe ị na-anyụ mgbe mbụ ị chọrọ ịnyụ before gị lụ mmadụ ka ọ wee chọọ ịnyụ. Nnu dị dị m ga-eme nke anyụzinụ. Okay.
Gị na ụmụ nwaanyị emekọla ihe mbụ nwaanyị na nwaanyị. No. No. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Ị nọrọla otu a gị isi ọtọ gị foto sendịra nwoke na WhatsApp? No, sir. Mba. Ị ji like a fine boy ka ụmụ nwoke jọrọ njọ? It's not about men. Ị ji like a fine boy ka ụmụ nwoke jọrọ njọ? Gị na-eso English. Onye dị presentable adịgo oke. Etiwe gị amụ n'ike, nwere ihe ị na-agwa nwoke before ya ebido ha? Onye ọbụla m chọrọ ime anything with, ọ ga-eyili ife na. Ọ ga-eyili ife. Ele ihe ọ ga-eyi ọwụ leda wolu wakịrị laịlọn ka ọwụ okpu nna. Ọ ga-eyili ife ụmụ nwoke na-eyili na-protect si onwe maka infection. Ya wụ n'okpu. Yes. Genotype gị? Yes. Blood group gị? O positive. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? Anụbeghị m mbụ ọnụ. Ị na-akwa na-eti mkpu? So a na-awatawa gị nọrọ ka landlady n'elu bed. Enweghị ihe ịma eme otu iburu na ntị buo n'ike ọ watawa gị gaa nọrọ ka landlady bịara na house rent. That's atawa gị na nwoke ibe m tawa gị na gị nọrọ mfaga na ntị ụtọ nọrọ ka landlady bịara na house rent. Enyebe mbụ echi ga-ejiwa reason mere nụ enwebe onye bịara abịa lụọ gị ịnọ 35. Now anya learn how to enyo. Nwoke ọbụla na-ata gị tinye obi gị na nwoke ahụ. Unless me mana ị na-eme nwaanyị na nwaanyị gị gwa m. Ị na-eme nwaanyị na nwaanyị? Mba. Okay. Kpọọ phone number gị. 08128979181.